bịakwanụ nụrụ ife nwunye ego na-eje ije n'oke etiti kwuru maka anya bụ ife onyonyo nke ntinyere n'ihu akwụkwọ a na-akọwa na nwoke unu na-afụ ebe na diọkpara ya ji mma wee magbuo ya na Abuja. Unu ya bịa ka unu nụrụ voice note nwunye etinye nụkwanụ nke ndị fa na di ya na-eme bizinesi tinyere ka nwoke mmadụ si wee nwụ. Mana ife nwunye ya kọwara ebe ọ kọwazi ebe a nọ ma di ya mma nọ n'ụlọ ebe fabi ka amalụ di ya mma, ka ebe di ya ji ịṅụ mmanya witi ndị ọyị ya ka amalụ di ya mma, ka ọ na-abụ nọọ ndị oshi malụ di ya mma. Nke a bụkwa ife ọkọwaghị ebe mana unu ya ege ka unu n'ife ọkọrọ maka ndị enenehọ ka ndị uwe ojii si wee kwukwa n'ife gburu ya bụ nwoke. Unu ya ege ya na ngwụsị vidio anụnwa. Voice ebu from nwunye Lucky. Yes. Ifrebo na-ebe akwa, nwaanyị na-ebe ka o si deli ya. Na in fact na all these things ana kono nwere nke ma. Na ife agwere na ndị mmadụ na-ekwu nke fa n'ụlọ. Biko nọ ndị be anyị. Abụ nwunye Lucky ego na-eje ije. Vidio a ntinyere ebe a vidio din melu oge ụmụ m ebo ya ndege ndị ya na-anọ na Abuja na-esi nri, ha na-esi stew and ofe egusi. So the last video melu with them on a video ha abụ his wife are based in Lagos with ụmụ ya because nye nwane ọ na-abịa Lagos ọ na-abata na-eritekwa Abuja because na ụmụaka na-eme youth service ma nke na-eme IT, so ha nọrize with him na join ya na nọrize na Abuja. Ka last video, whenever I watch this video, the thing always only break my heart. Oh, last video melu that night eluze midnight ewulie. Kedu ka ndị mmadụ esi na-asị na mgburu di m? Kedu ka ndị mmadụ esi na-asị na mgburu di m na aka na nwudi na nwa mgburu for what? Onye lukwere osi ya bụkọnya, onye lukwere osi ya bụkọnya. So you couldn't watch that video. The last video didn't better before. What? We're enjoying. We're enjoying. Hey, mommy, wallahi, this is a good soup. Fine pass your own. No? You see? Hey, delicious. Oto wuwe. Abo mommy, I say oto katapo oto na chie. Good night. All right, I greet you, my lovely fans and friends. Oh, please, this video now from nwunye Lucky, and you watch your voice in can they play kita na bo nkendia wetalu from Alaba group ebe Lucky no n'ime fane ekwu na police gwalofa na nwa Lucky buru Lucky, but investigation are still going on. Ihe anyị na-enweta na police bụ na nwa enweke gburu ya, mana investigation is still ongoing. OAU United and OAU United we stand. Ọbọsọ ọsọ jakịrị ka ihe na-ama onwe okwu mmadụ ya ọtọgbọ anyị wee na-amụrụ ihe wee na-azụ famili ya. On Friday ka nnukwu ọgaranya nọ n'Alaba nwụrụ. Ọ bụrụ diọkpara ya asụgburu ya ego na-eje ije n'oge etiti na the boy jechala klọb bata papa ya babara ya mba na Abuja, mana the man who Lagos aka obeziri ndị ya unu nwere ike na-anụ maka Lucky switches, Lucky extension ego karịrị maka ọ baziri alụ ele. Ọ bụ na ọ na-abịa ihe ọwụ na the boy eme na mama ya na-asọpọtụ ya. Bikonu ka anyị bidonu n'oge olu ha na nke ikwu ịbabala nwa gị mba mama ya afụ na ya akarafu ya n'anya gbaa mgbọrọgwụ mgba nwa ahụ mgbe nwa ha amabeghị nke bụ aka nri n'aka ekpe, because now the life of Lucky has gone. Diọkpara ya na oye jenga then one ya ka anyị hapụ ịwa ịtacha afọ ihe enweghị isi erie isi dike. Ego na-eje ije n'ọka etiti nwa oji otu ya mụ ji mmasị nwunye nwa dị ebe 19 to 20 years. Mba, yes, ọ ga-ebe 21 years go ya dị na Subuhi ọ nọ na machụarị n'ọka etiti na. Bikonu ihe ọwụ na oya bụ imebebe gị nwunye gị afụ na ọya akarafụ nwunye gị akarafụ ụmụ gị n'anya ka ike against it n'ụtụtụ
tupu ụmụazị ahụ na-etonite. Udo dịrị onye ọbụla. Ụmụnne m, ọ na-emekwa ọkwa kamera, ọ na kamera ka a fụrụ na ọ dị boy na since Friday ka a na-agbagharị ka ndị bịara gbu ya ma ọ ndị business partner ka ọ ndị ji ụgwọ ọ kamera ka ndị na-ebeziere wee fụ na ọ dị boy na nwa ya nwoke. Good morning. Na nekwe boto ya nwoke osikwere ike na business anyị na Alaba. Yetago dikwe ezigbote ego ọkwa nwa nwoke sogburu ya ihe a yesterday. Ana ake ọla akọ. Ya fọ nwa anyị na-eme ayo. Yetago ị na-ekwu nwa na-ekwubi. Meta nwatakịrị were aka atọ challenge de nne ya. Nne ya kwuo magburu ya mma n'afọ. Ego na-eje ije. Hey, ego na-eje ije n'ọka etiti Lucky. Nwanne ndibe ezigbo ọyị nwoke dibe onye amụtaghị na-ebe ego na-eje ije dibe hi oh god dibe onye amụtaghị na-ebe ego na-eje ije dibe. Ana m echede ka mụ na gị si azọ ọkpa ọkụkọ azọ ịlaikiri ịtụ ụkwụ ọkọ na azọ naanị anyị pụta anya na-azọ ya azọ mụ na gị na-akọrọ akọ na-ekwu ka mmanụ dị n'ọkpa ọkọ si atọ ụtọ. Ego na-eje ije dibe. Ngwa gee ntị. Yesterday, enwetara m numerous calls. People are trying to explain. You know, if a man or some people don't know anything. Some people are just barking like dog. While some people talk wisdom. I have to interact with the ones that have wisdom to know more. Yes. If the case can under investigation and no police want to final say. This voice ain't only far now, but voice from Nwunye Lucky. That's the problem. On some press release, you know, come drop here in Efolia, all from Lucky family. Noka with Alia. Fawesi, please, everybody, for now. Nobody Joe. First up, we need post all those news now fly out because now the case can under investigation. No police give us wager when no one your family but people get so. Call a label na geji in the way to Oshi. I know why I say this. Yes, family mother says rapula kesifa is their own family. Let them handle their matter. Though no zone. That's why police are involved. So being that police are involved, let police do their work. So please, Oboloni na a cheer voice in the name now. It was from Alaba and other friends. Please do stop reading this share because my why. Bob and Andy Wozo Sesera Polofa the case, not like the police. One them Rapolofia. Let them handle their matter. Kainebezianya. After police investigation, I can walk us wager when my why. And I hate free marker. Let us not go faster. Or a label Luigi. A will fed yanga where mamma did. Yes, a watch this video potalo. I'm the first person that did the video, went through the voice note based on abmono equilibo, but when I begin to go through those calls, I learn one or two things, and as internet AI, I know many things more that I will not say here until a police measure their own. I am a but Ojiakwa Salo Malone. Onye ọbụna aka dị n'ọnwụ Lucky mma agba ya amụ n'ọkụ. Ịma why? Ka nsi eme video na ka nsi ala mmadụ n'iyi. I know truth, but I'm waiting for official statement from police first before I work.
nekwanụ ka ọmarịcha nwoke anụnwa unu na-afụ ebe a onye nke enyere afịa wee dịka Lucky Chinedu na afọ otutu ya bụ ego na-eje ije n'oke etiti nke dị na Anambra steeti ka a na-akọwa na diọkpara ya onye isi mkpụrụ mmiri ewerugokwa anụ mma wee tụgbuo nwoke mmadụ na Abuja. Hei, bịakwanụ ka unu nụrụ ka nke a ti wee mee, nke bụ na ndị mmadụ na-ajụ ya bụ nwa ya nwoke ọ na-aṅụ ife ọṅụṅụ ka ọ na-akpọ ife ọkpụkpọ ka o sorugo ụmụazị achọghị ịbara nne na nna ya uru wee gbuo nna ya n'oge ya erughị eru. Allegedly ya nọkwa m ebe ọ nọ wee mee ife etinyekwara n'ihu akwụkwọ ka mma akọrọ unu. Wee na-akọwa na-enwere diọkpara ya onye nke dị 21 years na ya bụ nwatakịrị egochara yunivasiti wee gwa nna ya anụnwa unu na-afụ ebe a na ọ chọrọ ije obodo oyibo amanọ ka o jego agba ka ọ nọrụzie obodo oyibo. Wee na-akọwa na nna ya unu na-afụ a na-akpọ ego na-eje ije gwara diọkpara ya ahụ na ọ bụrụkwa nkịta anụnwa ka ọ ya akpọpụ ya obodo oyibo na ya nwee ndidi kama na ya bụ nna ya chọrọ ka o tinyegodo anya na bizinesi ya bụ nna ya na-eme marụkwanụ ka esi eme ya bifo ọ na-akpọpụkwanụ ya obodo oyibo. Nwa ya nwoke wee si oke na nsogbu adịghị. Wee na-akọwa na ego na-eje ije unu na-afụ ebe a na ọ na-eme bizinesi na Lagos steeti na-emekwa bizinesi na Abuja ọdụka onwe branchị na Abuja and na nwunye ya na ụmụ ya ndị ọzọ nọ na Lagos steeti bụkwa na ebe fabi na diọkpara ya a na-ekwukwanụ gụcharụ yunivasiti. O wee si na Lagos steeti wee kpọrọ diọkpara ya ahụ wee kpojee ya na branchị ebe ọ na-eme bizinesi nke ọ nwere na Abuja ka ọ nọrọ ebe ahụ na-elekọtakwana ya bụ bizinesi anya. Papa ya anụnwa bụ ego na-eje ije wee nabakwa ebe fabi na Lagos steeti wee nọrọ ebe ahụ. Nwa ya nwoke anọrọzie Abuja na-elekọta dị bizinesi anya. Wee na-akọwa na papa ya unu na-afụ ebe a nọ n'otu mgbesi ndị mmadụ wee kpọọ ya na fonu wee na-agwa ya na diọkpara ya ahụ n'ogokwa efurefu nọ na-ebizikwa ajọ ndụ nọ na-aṅụzikwa mmanya na-akpọ ma mkpụrụ mmiri n'onwegokwa ajọ oyi nọ na-ebuzikwa ụmụ nwaanyị na fa na-anọ n'ụlọ biya na-akpọrọ iche na mmadụ bụ egwu na-aṅụ mmanya ebe ahụ na-agba egwu na-aya egwodogido chie wee fo na ndị nebe ahakwa anụrụfe ife. Nna ya wee sị gịnị ife a ka ọ kpojere nwa ya Abuja ka o jemekwa anụ. Papa ya unu na-afụ ebe a wee bukọrọ ngwongwo eyikọrọ akwa ya wee jebe Abuja ka o jee marụ na ife aka ọrịa nwa ya nwoke na-eme na eziokwu ka atị n'ọkwa ya ka nwoke batara n'ụlọ biya. Ati ebe n'ebe wee na-egbu. O wee bụrụ na nwa ya nwoke kpọkọtara ndị ọyị ya ewefa na-emerụrị pati na-agbara iche na mmadụ bụ egwu ma nwoke ma nwaanyị a na-aṅụ ife ọṅụṅụ na-eti ife otite ma nna anyị bi n'ime ọfịa ma mkpụrụ mmiri kporuo egwu n'isi ife nwa wee na-afịọ. Ma nke a na-agba agba atị na ife nwoke ji anya ya wee fụ na nwoke atụbaghị anya na ife a ka ọ ya afụkwanụ n'ọkwa ya ka ego na-eje ije wee chụsasịa ma ndị ajọ oyi niile ahụ nwa ya nwoke kpọbatara n'ụlọ biya one ahụfa ha wee nọrọ ebe ahụ na-agbara iche na mmadụ bụ egwu wee chụsasịa afa na fati n'ụlọ biya pụọ na ozugbo ọ chụsasịrị fa onye ọbụla gbafeji ọsọ. Nwa ya nwoke wee jee were fonu wee kpọọ mami ya wee na-akọrọ mami ya ife papi ya merie ka papi ya si wee tee ya ule n'ihu ndị ọyị ya na amarọzikwa ife mami ya gwara ya bụ nwa ya nwoke wee debe fonu wee baa na kichin wee jee weta mma wee maa nna ya anụnwa unu na-afụ ebe anụnwa n'onu n'ọkwa ntu a ka nwoke mmadụ si wee tọwọrụ ọbara wee na-ehusisi nke bụzi na amazikwa ndị kpọrọ ndị uwe ojii na nwa ya nwoke bụzi ife bujere nna ya n'ụlọ ọgwụ ka ọfa kpọrọ ndị uwe ojii na mmadụ amaghọzikwa na ife a na-akọwazikwa ọbụ na ego na-eje ije abụrụgokwa onye nwụrụ anwụ nke bụ na ndị uwe ojii abatagokwa na ya bụ okwu wee na-akọwa na nwa ya nwoke eji mma wee magbu nna ya. Kedu na ife anyị akpọ ife nke a bikonu Chineke enyekwanagụ nwa ya egbu ọ bịara egbu mgbukwa onwe ya na ọ bụ ha ajọ ọgwụ ọ bụrụkwa na nwoke nwa ama kpọrọkwa nwa kpoji obodo oyibo nke ọtị ka o jee tu ya zụba afịa nkịta anụnwa azụtagwo ọnwụ. Kedu ife unu na-eche gbasara nya bụ ife ọdụ unu ka ọsọ nwa ya nwoke egburu ya ka onye na ndị ọyị ya nwoke gbakọtịrị aka wee gbu ka ọdụ unu ka nwa ya nwoke ọṅụgo mkpụrụ mmiri ka nna anyị bi n'ime ọfịa bifo nna ya bata ike nọ mkpụrụ mmiri kọntrolu ziri ya o wee gbuo nna ya. Ka mkpụrụ obi nwoke mmadụ zuru ike na ndokwa nwa ya nwoke ama na isi ya ya de epe mpe kịta na-ajụkwa n'oyi n'aka ndị uwe ojii.